Kee otu unu mere n'ụbọchị nke taa? Ama m na ụbọchị unu na-aga nke ọma, ọ na ha agara n'anya ya n'anya. Ngwa, na ya bịakwara n'ihe omume anyị bụ ọmụmụ asụsụ Igbo. Chetakwa na mgbe ebumnobi anyị ji na-amụ asụsụ Igbo ahụ, to uphold our culture. Anyị agaghị ekwe ka asụsụ Igbo fuo. Anyị emeela ihe niile gbasara mkpụrụ edemede. Anyị emeela ụzọ ole ọ dị. Akụzichara m ihe niile, the basic things m needịrị ịma maka mkpa asụsụ Igbo. Anyị ejila mkpụrụ abịdị a mebe mkpụrụ okwu, jiri mkpụrụ abịdị bụ, jiri mkpụrụ abịdị chi na mkpụrụ abịdị dị. Anyị nọ na nke ise, ya bụ e, bụ otu n'ime ụda ume nke e nwere n'asụsụ Igbo. Ngwa, lee ọmụmaatụ ndị anyị ji ya mebe mkpụrụ okwu. Ọmụmaatụ nke mbụ: e na z na e bụ gịnị? Eze. Ka ihe ndị oyibo na-akpọ eze n'asụsụ Bekee? Teeth. Ọmụmaatụ nke abụọ: e na d na e bụ gịnị? Ede, cocoyam. Ede, cocoyam. Were ọmụmaatụ nke atọ: e na chi na ị bụ gịnị? Echi, echi, tomorrow. Echi, tomorrow. Were ọmụmaatụ nke anọ: e na g na o bụ ego, ego, money, money, ego, money, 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 money. Ị na-anụ nke ihe ndị Igbo na-akpọ ya ego. Were ọmụmaatụ nke ise: e na f na e na r na e bụ efere, efere, plate, efere, plate. Nke isii: e na kp na e na r na e bụ gịnị? Ekpere, ekpere, prayer. Ngwa, lee ọmụmaatụ nke asaa: e na f na e bụ efe, cloth, efe, cloth, dịrị gawazi. We have many of these examples. Anyị nwere ọtụtụ anyị ga-eji mkpụrụ abịdị emebe. Ọ karịrị akarị. Chetakwa na m gwara unu, emebecha, anyị ga-eji mkpụrụ abịdị ndị a mebe mkpụrụ okwu n'otu n'otu wee ruo ebe ọ kwụsịrị, bụ na asị anyị mebechazi, anyị were mkpụrụ okwu ndị ahụ mebe ahịrịokwu, bụ nke ndị oyibo na-akpọ sentences. We have a lot. Anyị ga-emecha wetara unu akpaala okwu, akpaala okwu nke a na-akpọ idioms. Anyị ga-emechakwa wetara unu ilu, bụ nke a na-akpọ proverbs. Anyị ga-eweta unu ọtụtụ ihe ma ọnụọgụgụ n'asụsụ Igbo. Na-esonyere anyị nke ọma ụbọchị niile ma na-ezisakwa. Biko, always like my video, view it, don't just skip it. As an Igbo person you are, don't just skip it. View it, share it and follow my YouTube, please. Thank you so much. Remain blessed. Aka m bụkwa nwaada.